Otodini Jesu. Tata bụ ụka nke 16 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata ndị kọmuniti anyị na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke n'isi ụmụ ha niile maka agamniru ha, etumugo eturu ha ncha niile, ndị niile tubekwara ugo mmụta, wee na-ayọ Chineke maka ọdịmma ha ka ha na-aga n'iru ka Chineke si wee chọọ. Demion na Anọm na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka nchekwaba Chineke, amamihe na odudu ya n'isi ya nke ka nke o ji wee nyekwu ya ndụ ọzọ were zọpụta ya. Ha wee na-ayọ ka Chineke sikwa etu a na-agọzi ezinụlọ ha, na-edu ha. Ndị otu Horizon na-enye Chineke ekene maka ndị otu ha niile Chineke tubere ugo mmụta, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ndị otu ha niile, ụmụ ha niile na ndị niile ụmụaka anyị niile na parish St.Eugene a. Emeka Ofegbu ọ na-efe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si wee zọpụta Donald Trump n'egbe nke a gara egbe ya. Chineke wee zọpụta ya n'isi ya. Frank na Georgie Eze. Frank na Georgie Eze na-ayọ maka mkpụrụ obi Virginia Adaobi Nwekedụkọ. Anyị na-aga n'iru biko. Bon Davis Ofegbu na-ayọ maka mkpụrụ obi Ibe Akalam Hamilton Ofegbu, Susanna Chinyere Ofegbu, Rose Ofegbu Ọnụọha, Regina Ofegbu na Rosa Ogike. Siri na ebe egbule na-ayọ maka mkpụrụ obi dị ya Celestine ebe egbulem. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Ezinụlọ ụfọdụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Ezinụlọ Chinyere Ike Agwana na-enye Chineke ekene ka o si wee nye aka were gwụọ nyanwa, wee na-ayọ ngọzi Chineke n'isi nyanwa na onwe ya, n'isi ezinụlọ ya, were na-agbazikwere ya, na-edu ya.
ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kingsley Okereke. Kịta ka anyị kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe jikọta ọnụ na ukwe. na nwa na mmụọ nsọ. Amara na udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ụmụnne m na Kristi, ndewonu. Unu ọsaala chi. Happy Sunday to you all. Anyị ji ọṅụ bịa n'obi Chukwu n'ụbọchị tata ịchụrụ ya aja otuto. Anyị gbakọrọ ife Chineke anyị ofufe n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata bụ izu ụka nke 16 n'afọ nke ụka n'oge na-anaghị n'ememe. Ihe ọgụgụ ndị a na-agụrụ anyị n'ụbọchị tata ọ na-agbakwasị ụkwụ n'ofu ihe na Chineke bụ onye na-edu anyị. Nchedo ọma Chukwu, odudo ọma Chukwu na ịhụnanya Chukwu n'ebe anyị nọ erika. Oge ụfọdụ ogbodo ihe ga-eme na ndụ anyị na-ajụ sị ebee ka Chukwu nọ, mana n'eziokwu eziokwu dị nwenụ n'azụ anyị dị ka atụrụ. The Lord is my shepherd, and there is nothing I shall want. Nke a bụ abụ ọma ka anyị ga-aza n'ụbọchị tata. Ya bụ ebere anyị n'ụbọchị tata bụ ka nchedo ọma Chukwu, odudo ọma ya na ịhụnanya ya ka ọ dịgide na ndụ anyị na ndụ ndị niile anyị bụ n'obi site na Kristi Onyenwe anyị. Ụmụnne m na Kristi, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ememe nke Yukarịstịa n'ụwa, ka anyị nyochaa na akọ na uche anyị rịọpụta ụzọ ọbụla ụzọ anyị siri mejọ Chukwu, ka anyị rịọ na ya mgbaghara maka mmehie ndị ya.
ekwupụta mmụọ Chineke dị ike niile. Ka Chineke dị ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ma duru anyị na ndụ ebe ebe. Otito diri Chukwu, otito diri Chukwu, otito diri Chukwu, otito diri Chukwu. Otito diri Chukwu, otito diri Chukwu, otito diri Chukwu, otito diri Chukwu.
Otito diri Chukwu, otito diri Chukwu, ne, otito diri Chukwu, otito diri Chukwu. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị biko meere anyị bụ ndị ezinụlọ gị ebere, were obiọma gị mụbara anyị onyinye nke amara gị. Meenụ ka anyị na-eji okwukwe, nchekwube na ịhụnanya na-ekpo ọkụ na-efe gị mgbe niile. Anyị ewekwusie ike n'ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Onyenwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Isiokwu: aga m eji aka m kpọkọta igwe atụrụ m fụrụ ọnụ. Onye nwe anyị kwuru sị, ahụhụ dịrị ndị nche atụrụ ahụ na-edufu igwe atụrụ, na-achụsa ha n'ọgba atụrụ. N'ihi ya, lee ihe onye nwe anyị Chineke nke Izrel ji kwugide ndị nche atụrụ ahụ na-echekwaba ndị nke mba Izrel. Unu achụsala igwe atụrụ, unu echefuola ụmụ atụrụ, unu elekwaghị ha anya nke ọma, ma aga m eji aka m taa unu ahụhụ maka agwa ọjọọ unu. Aga m esi n'ala niile m tụsara ha, ji aka m kpọkọtakwa igwe atụrụ m fụrụ ọnụ, bịakwa kpọghachie ha azụ n'ebe ha na-akpa nri. Ebe ahụ ka ha ga-anọ amụba mmaji kwuru mmaji. Aga m eji aka m kpatara ha ndị nche atụrụ ga-akpachapụrụ ha anya, ka egwu na ịma jijiji garakwa ịdị ọzọ n'ebe ha nọ. O nweghị ịkpa nke ọbụla n'ime ha ga-efu efu. Ọ bụ onye nwe anyị na-ekwu ihe a. Onye nwe anyị kwuru sị, n'anya oge na-abịa mgbe m ga-eme ka ụmụ osisi ezi omume pụlitere David dịka eze. Ọ ga-eji ezigbo uche chekwaba ndị nke m. Ọ ga-akwụba aka ọtọ mee ihe ziri ezi n'ala ahụ. N'oge ya, a ga-azọpụta Juda, Izrel ebirikwa n'udo. N'aha ha ga-akpọ ya Onye nwe anyị na ezi omume anyị. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, di nwanne m bụ onye nche m, o wekwa ihe m ga-achọ. Di nwanne m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ.
dị nwanụ mbụ onye nche o nwekwaghị ihe m ga-achọ ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enyere m ezumike ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike bịakwa na-agba m ume ka m kute ume ndụ dị nwanụ m ọ na-eduzi m n'ụzọ ziri ezi ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị egwu ọbụla agaghị atụ m n'ihi na iji mara n'ihi na iji kpara agụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume dị nwenụ m ị ga-abụ onye che dị nwenụ m onye nche onwekwaghị ihe m ga-atọ iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m iji aka gị tee m ude n'isi iko mmanya m ejula m ọnụ dị nwenụ m bụ onye so ịdị mma na obiọma gị ga na-eso m n'ụbọchị ndụ niile aga m ebi n'ụlọ nke onye nwe anyị so ịdị mma na obiọma gị ga na-eso m n'ụbọchị ndụ m niile aga m ebi n'ụlọ nke onye nwe anyị ebighị ebi ebighị ebi onye nwe anyị ebighị ebi dị nwenụ m ihe m ga-achọ dị nwenụ m bụ onye che o nwekwaghị ihe m ga-achọ ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs ma ugbu a n'ime Kristi Jesu unu ndị nọbụ n'ebe dị anya na mgbe gara aga ka Chineke wetara nso n'ime ọnwụ Kristi n'ihi na Kristi n'ọnwụ ya wetara anyị udo site n'ime ka ndị Juu na ndị mba ọzọ bụrụ otu ndị n'ọnwụ ya o jiri ahụ ya kwada mgbidi nke nkewa ahụ nke na-akpa oke na-eweta iro n'etiti
ndị Juu na ndị mba ọzọ. O jiri ahụ ya kagbuo iwu ndị Juu niile, bịakwa mee ka omenala na ụkpụrụ ha ghara ịdị ire, iji were anyị bụ mmadụ abụọ mepụta otu mmadụ ọhụrụ n'ime onwe ha. O mere ka udo dị site n'ikpezi ihe dị n'agbata anyị abụọ na Chineke n'ime otu ahụ, bịakwa site n'obe ya gbuo iro ahụ dị n'etiti ndị Juu na ndị mba ọzọ. Kristi bịara zisara unu bụ ndị bi n'ebe dị anya na unu bụ ndị nọ nso oziọma nke udo. Ọ bụ site na Kristi ka anyị ji nwee ike isite n'otu mmụọ nsọ ahụ rute n'ihu Chukwu Nna. Okwu nke Osebrowa. Alleluia, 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 Onyenwe anyị kwuru sị, atụrụ m ga-ege m ntị na olu m, ama m ha na-esokwa m. Alleluia, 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 alleluia. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ahụhụ oziọma dị nsọ nke Marko dere. Ụmụazụ Jesu lọghachiri wee kọrọ ya maka ihe niile ha mere na ihe niile ha kụziri. O wee sị ha, bịanụ n'ebe a dara jụụ ka unu wee zuru ike. O kwuru nke a n'ihi na ndị mmadụ na-abịa n'igwe na-alakwa, nke mere na ha enweghị ohere ọbụla iri ihe. Naanị Jesu na ụmụazụ ya were ụgbọ mmiri gawa n'ebe dara jụụ. Ndị mmadụ hụrụ ebe ha na-apụ, ụfọdụ matakwara ebe ha na-eje. Ndị si n'obodo dum gbara ebe ahụ gburugburu jiri ọsọ na ije buru ha ụzọ rute n'ebe ha na-aga. Mgbe Jesu pụtara n'ụgbọ mmiri, ọ hụrụ nnukwu igwe mmadụ, wee meela ha ebere maka na ha gazara dịka atụrụ na-enweghị onye nche. O wee malite ịkụziri ha ọtụtụ ihe. Ozi ọma nke Osebrowa.
Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Na mbụ achọrọ m ka onye ọbụla n'ebe a lee anya n'akụkụ gị si nwanne gị nọ gị n'akụkụ, Jesu hụrụ gị n'anya. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. O nwere onye n'ebe a na-ada ụtụ ịhụnanya Jesu n'ebe ọ nọ? Ya weleka n'aka elu. O nweghị. Maka na ka o si na-adị, Jesu hụrụ anyị n'anya. Ya bụ okwuchukwu m n'ụbọchị taata na-agbakwasị ụkwụ n'ịhụnanya Chineke hụrụ n'ebe anyị nọ, nchedo ọma ya na ududo ọma ya. N'ihe ọgụ ndị a na-agụrụ anyị taa, ha niile na-agbakwasị ụkwụ na Chineke dị ka ezigbo onye nche atụrụ na-eduziri anyị, na-agbaziri anyị, ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị, ma ọ dị njọ ma ọ dị mma. Chineke dị aware. Chineke nọ n'etiti ndụ anyị. He is part of our life. Jeremiah na-agwa anyị n'ihe ọgụ nke mbụ na-asị na di nwere anyị na-asị Chineke sị, azịgbakwa ndị nche atụrụ ndị ahụ ndị kpọsasịrị ụmụ atụrụ m, azịgbakwa ndị nche atụrụ ndị ahụ ndị na-anaghị eduzi ụmụ atụrụ m. Ugbu a mụ onwe m bụ Chineke ga-eji aka m duzie igwe atụrụ m. Ugbu a mụ onwe m bụ Chineke ga-ewerezi aka m na-ahaziri ụmụ atụrụ m. Ya bụ anyị niile nọ ebe a, onye ọbụla n'ime anyị n'ofu n'ofu, anyị so n'igwe atụrụ Chineke. Chineke bụ so naanị ya na-eduziri anyị, na-agbaziri anyị, na-echekwado anyị, maka na ọ hụrụ anyị n'anya. N'ozi ọma ụmụazụ Jesu, ka Jesu zipụchara ha ihe ọgụgụ oziọma gụrụ anyị na Sọnde gara aga, na Jesu zipụrụ ha abụọ abụọ, ziga ha ka ha ga gbasa oziọma. Ha agacha lọta, bịazie, they were so excited, na-akọrọ Jesu ihe ha hụgasịrị, na-akọrọ otu ha si gbasa oziọma, otu ha si gwọọ ndị ọya, otu ha si mee nke a maọbụ nke ọzọ. Mana ndị mmadụ na-akpụ rikarika, na-agbagharị ebe ha nọ. Jesu si, ngwanụ ka anyị gaa ebe nke ọzọ zoro ezo, ebe ndị mmadụ na-agaghị amadụ na ọwa ebe anyị na-aga. Ka anyị gaa ebe ahụ gaa mee gịnị? Gaa zuru ike. Maka na people nọ na-abata na-apụ, they had no time even to eat. Jesus ka anyị gaa nụ the other side gaa zuru ike. Ka ha na-aga, ndị mmadụ amarago their mode of operation. Ka ha na-aga, ndị mmadụ amara na-arị ebe ha na-aga. Oziọma gụrụ anyị sị, before ha na-erutere, ndị mmadụ were ọsọ were ije buru ụzọ garuo ebe ahụ. Maka gịnị? Ha na-achọ dị nwenụ. Jesu Kristi bụ onye so ụmụazị ka anyị ga zuru ike. Ka ọ bịaruteziri ebe ahụ, ya n'anya igwe ndị mmadụ jupụta. Ọ na-agụ ha agụụ ịnụrụ okwu Chukwu, ọ na-agụ ha agụụ ịhụ ọrụ ebube Chineke. Jesu wee mere ha ebere, according to the gospel, ọ sị, maka na ha adịghị igwe atụrụ na-enweghị onye nche. Ya wee mee ihe niile agba ndụ, bidokwa na-akụziri ha, na-agbaziri ha. Na Nigeria anyị na-asị, miracle no dey tire God. Abi? Miracle no dey tire God. Jesus no dey get tired of performing miracles. Miracle no dey tire Jesus. Oge ọbụla ọ hụrụ anyị nọ na mkpa, ọ na-agbatara anyị ọsọ enyemaka. Ndị a niile hụrụ na ọ na-agafe the other side, gbara ọsọ chọrọ ya gawa ebe ahụ. He abandoned everything and attended to them. Ọ taa ka ọ dị na ndụ onye otu Kristi ọbụla. So naanị ihe Chineke chọrọ bụ ka anyị chọrọ ya bịa, ka anyị chọrọ ya bịa. Si ya, "Iwenu, we are going down," just like the apostles. Mgbe na Jesu nọ na-akwụ ụgbọ mmiri na-aga,
ebule mmiri na-akụ front and back. The turbulence was so much. The temptation was so high. Ha tara ya okweghị ha. Jesu nọrọkwa nga ọ nọ na-pretend ka ọ na-ehi ụra. Chineke ọ na-ehi ụra. Amen. Amen. Chineke ọ na-ehi ụra. Chukwu anaghị ehi ụra. No matter what, no matter the condition, no matter the situation, Chineke anaghị ehi ụra. Mgbe ebili mmiri nọ na-akụ ya nọrọ ka ọ na-ehi ụra. He was only waiting for them to recognize his presence. Ozugbo ha bịara sị ya, iwenụ ọ na-ehụghị na ebili mmiri na-akụ, we are going down, save us. Ya sị di ya gasị, ebili mmiri dere jụụ, gịnị mee? Ebe niile dere jụụ. So ihe Chineke na-achọ n'aka iwu, turn around, recognize his presence, trust him. Ọ bụrụ na anyị nwere ntụkwasị obi n'ebe ọ nọ, he will surely act on our behalf. N'ihe oge ahụ agụrụ anyị last Sunday, mgbe Jesu dupụsịrị ụmụazụ ya sị, gawanụ, o nyere ha instructions, si ha ka unu na-aga, unu ejikwala ego ọbụla, unu ejikwala agbara ụkwụ ọbụla, unu ekokwala akpa ọbụla, gawanụ, ihe ọbụla e nyere unu ebe ahụ unu mee gịnị? Unu riwe. Practical faith in divine providence. Ya ihe ọ na-akụziri anyị na oge ọbụla ntụkwasị obi anyị ga-abụ so naanị ebe Chineke nọ. He is the one who provides for us. He is the one who takes care of us. Ọ bụrụ na anyị ntụkwasị obi na Chineke n'ime mmụọ na n'eziokwu, na Chineke ga na-eduziri anyị oge niile. Ndị mmadụ a na-agbagharị Jesu na ụmụazụ ya gburugburu na-enye ha nsogbu, ka Jizọs ụmụazụ ya ka ha gaa the other side ga zuru ike. Ya agawa ha agụụ n'obi ịchọwakwa Jesu gawa ebe ahụ. Ka ha ruru, Jesu abandoned every other thing and attended to them. Abụma na-asị anyị, the Lord is my shepherd, there is nothing I shall want. Iwenu bụ onye na-azụ anyị dịka atụrụ, na o nweretaghị ihe anyị ga-achọ. Sọsọ ihe Chineke chọrọ n'aka ya recognize. Trust in him. Tụkwasị obi na Chukwu. O nwere ofu akụkọ akọrọ onye na-anya ụgbọ mmiri. O nwere a very perfect history as captain na-anya ụgbọ mmiri. Ụgbọ mmiri ọ na-anya ebubeghị before. Oro ofu mbọsị, o bugọ ndị mmadụ ha na-aga. And there was very strong wind. Turbulent, yeah, too much. Ibele mmiri na-akụ ụgbọ mmiri front and back, mmiri bido na-agbata n'ụgbọ mmiri, ha na-eku mmiri na-eku. Mana they noticed ka ndị mmadụ ụjọ nọ na-atụ ha, onye ọbụla na-akpọ ha Chineke kee, onye ọbụla na-ekpe otu o si mara. They noticed a little boy, obere nwa nwoke nọ n'etiti ha, nọ na-agbagharị. Ọ gbara gị ebe a, ya gbara gị ebe a, buru bọọlụ ya atụle elu. Ụjọ anaghị atụ ya. Ha na-wọnda, ọ gịnị na-eme obere nwa? What is his problem? Ndị ọzọ niile nọ na-apanik, onye ọbụla na-ama jijiji. Ha na-asị, ọ gịnị? Why is this boy like this? Just like ụmụazụ Jesu mgbe ha na ha nọ n'ụgbọ mmiri, Jesu nọrọ onwe quiet. This boy was confident enough. Obi sie ya ike na o nweghị ihe ga-eme. Ndị mmadụ na-agbagharị, na-enye aka, na-ekupụchi mmiri na-abata, na-eme. At the end, the whole thing calmed down. Ha gbọda boy na-ajụ ya sị, kedu ihe gara gị obi? Ele ihe gara gị nwata obi? Na anyị nọ na danger dị otu a, onye ọbụla chịrị ume n'aka, na anyị na-aga ịnwụ. Obi ka gị na-agbagharị. Maka na my father is the captain. My father is the captain. Na papa ya bụ onye na-akwọ ụgbọ, na onweghị ihe ga-eme ya. Ebe nna ya bụ onye nọ n'isi ụgbọ, na onweghị ihe ga-eme gịnị? Otu a ka ọ dị na ndụ ndị otu Kristo ọbụla. Ọ bụrụ na anyị maara na papa anyị nọ n'isi ụgbọ, o nweghị ihe ga-eme anyị na ihe ọsọkwa ya bụ. Ọ bụ eziokwu na oge ụfọdụ anyị na-agabiga ọnwụnwa dị iche iche.
There are so many temptations, so many trials. Anyị na-agabiga mgbe ụfọdụ ana m echeki ndị n'obodo oyibo ọtụ unu n'ebe a ndị nọ na Naịjirịa ọ na-adị ha ka ụwa zuru unu ọkwa eziokwu ndị nọ na Naịjirịa ndị n'obodo oyibo ụwa zuru ha oke ma jọkwa ụwa ozugola unu ụwa ezuduru unu oke ewo echemasị onye nọrọ obodo oyibo wee zuorola ya oke unu ka na-enwekwe challenges unu na-enwe temptations agbakwa ma anyị ndị nọ na Naija anyị che na onye bi obodo oyibo uwe zuorola ya ọ dịghị ọta ma ị nọ na Naịjirịa o ma ị nọ ebe ahụ ebe ọsọkwa gị nọrọ uwe ezu oke ọ naghị ezu ezu ebe ọ bụla ị na-anọ enwerịrị ihe na-akpa gị ọ tụrụ gị gaa right ya tụrụ gị gaa left unu nwa bụ ndị na-ebe a onweghị onye o zuru many challenges in different ways ranging from family issues, marital issues, health issues, children nke agba bụ nke ọzọ ọ ga-agbagoro gị directly ya agbawa nwanne gị nke agbawa nwanne gị nke ọzọ a ga-enwe ihe ọzọ gị na-eche maka ụmụnne gị ndị hapụrụ n'ụlọ ndị nọkwa n'ụlọ ọ dịghịkwa ha izi o amen amen ka m gwuokwa otuto dịrị Jesu ndị n'obodo oyibo nwekwara challenges mana ndị nọkwa n'ụlọ challenges ga ha gụkwa nke o mgbe ụfọdụ ama na mmụnwa bụ fada na nwere ihe m na-arụ nwere etu m si akpata ego ma agwa gị the number of calls anyị na-enwe every day ndị na-abịa si nyere ha aka nke a bụ nke ọzọ ịma na obodo Wigwe na Naija oge ụfọdụ ndị n'obodo oyibo ndị na Naịjirịa na-enye nsogbu too much a na-akpọ eziokwu they have no idea what you are going through. Onye ọbụla bụ nga ọ tụrụ ya onye ọbụla bụ challenge ya onye kpughe eke ya dịka ọka ya aka njọ onye megide ikpupe eke gị nga onye ọbụla gbaa aka n'isi mana Chineke na-enye onye ọbụla nga ọ ga-ebunwu. So there are so many challenges. Ihe dị mkpa na ndụ anyị bụ ikwere na Chineke bụ onye na-edu anyị ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. He knows what we need. He knows what we want. And ka o ji bụrụ Chukwu Chineke ma taa mara echi mara nwanne echi anyị nwa bụ mmadụ ihe ama ọsọsọ gịnị tata anyị amaghị echi ọkwa n'eziokwu ihe anyị ma this moment anyị amaghị echi anyị amaghị nwanne echi nke o ji bụrụ Chukwu ọ na-ahụ n'ihe na-ahụ na nzuzo. See, a Christian life is not a crossless life. O nweghị ebe ọ dị na Baịbụl na ị bụrụ hala onye otu Kristi ụwa zuorola gị oke ị ga-enwezikwa nsogbu. It's not true. Ihe Baịbụl si bụ ọ bụrụ na ị chọrọ ịbụ nwaazị mee gịnị bụrụ obe gị ụbọchị niile sobe m. Onye ọbụla nwere mkpa aka ya. Chineke dị mma. Chineke hụrụ anyị n'anya. Ọ bụ sọ naanị ya na-edu anyị na-agbaziri anyị, sọ naanị ya na-agọzi anyị, sọ naanị ya na-eji anyị ụzọ anyị ga-aga. And ka o ji bụrụ Chukwu ọ mara na ihe ga-eme echi, so ọ na-ebido ọrụ tata na-akwado anyị maka ihe ga-eme echi. O nwere ofu akụkọ akọrọ, an African king, ofu onye eze na one African village. Onye eze a nwere ihe a na-akpọ PA, personal assistant. Ihe na ya na-arụkọ onye na-awụ oge ọbụla ya na-adụ onye eze ọdụ, ihe ọbụla onye eze chọrọ ime ya agwa ya na-adụ ya ọdụ, ihe na ya na-emekọ. Ihe mbụ ọ na-agwa onye eze each time ọ chọrọ inye advice, O king, God is good and whatever he does is good. Always ihe awụ ihe ọ na-agwa onye eze. Onye eze was happy ile ya na-aga ya na-awa ọkọ ọfụma ha na-aga. Oru ofu mbọsị onye eze gara ịchụ nta, PA ya soro ya ga ịchụ nta. Ha nọ n'ime ọhịa ka ha na-achụ nta. Ofu anụmanụ pụta, wild animal, bahom. Ma onye eze onye PA ya bakwuo anụmanụ, ha niile na-alụ ka ha lụgide ihe ahụ. Eventually ha gbuo anụmanụ
mana tupu ha gbuo ya bụ anụmanụ atajipụla onye eze otu mkpịsị aka, tajipụ onye eze otu mkpịsị aka. So ha alawa ka ha na-ala ihe na-afụ onye eze, ya na-ewute PA ya si ya, "O king, God is good and whatever he does is good." Onye eze si, "This man is stupid." A na-ekwu na anụmanụ tọpụrụ mkpịsị aka, gị na-asị God is good. Ọ bụrụ na Chineke dị mma n'eziokwu, kedu otu ọ ga-echi hapụ anụmanụ ya ga-atajipụ mkpụrụ aka? Nwoke ahụ sịkwa ya again, "O king, God is good and whatever he does is good." Onye ezi iwe wee ya were nwoke a tụba n'ụlọ mkpọrọ. So onye a dị stupid, ọ na-aghọta ihe a na-akụ. Maka na Chineke ọ na-asị na ọ dị mma, ọ bụ na ọ dị mma n'eziokwu, ọ karaghị ime ya ala anụmanụ tajipụ mkpụrụ aka, ya were nwoke a tụnye n'ụlọ mkpọrọ. And life continues. Nwoke nọrọ n'ụlọ mkpọrọ na-ata ahụhụ, onye eze nọrọkwa na-ebiri ndụ ya. O ruo ụbọchị ọzọ, onye eze gakwa ịchụ nta. Onye eze laikere ịchụ nta, ọ his hobby. Ya banye n'ime ọhịa ịchụ nta ọzọ. Ka ọ nọ n'ime ọhịa na-achụ nta, ugbo awụzi wild animal, wild human beings. Ha pụta gburu onye eze, lawa. Ha chọrọ iji onye eze mezie sacrifice. Ha chọrọ igbu ya egbu. Gburu onye eze, garuo kwadocha onye eze na tebụl ebe a ga-eji ya mee sacrifice. Prepare chee Mozie chief priest pụta na Manotanisha gbara egwu gaa round akpa mma n'aka, mma ọ ga-eji tigbuo onye eze. Ka akpara mma n'aka, ihe a na-emezi inspect ihe eji achụ aja, na-eme inspect. Ọ na-emezi inspect ya hụ na nwoke enwere otu mkpụrụ aka ya tie si ya nwa anụ rụrụ arụ na ozu ga-ezu, na onye a ga-eji chụọ aja bụ onye zuru ezu, mkpịsị aka ya zuru ezu. Ha mee gịnị? Ha atọwasha nwoke si mba tupu ya atọwasha ha onye eze, buri tọpụ ya. Onye eze lawa. Onye eze lara, onye excited, dị happy. Ihe a sị ga-akpọpụta PA ya n'ụlọ mkpọrọ, akpọpụta PA ya n'ụlọ mkpọrọ. Ihe a na-akọrọ ihe mere si mụkwasị ewepụgotu mkpịsị aka m nọ na-anọ dị, awụkwala m onye furu efu taa. Nwoke ahụ kakwa obi again si ya, "O king, God is good and whatever he does is good." Onye ji sị, "Yes, mana ọ bụrụ na Chineke dị mma n'eziokwu, kedu mana ihe o ji hapụ ndụ ya gị na mkpọrọ? Ọ ma na ikwu gị eziokwu. Kedu ihe ọ ga-eji hapụ gị na mkpọrọ, gị na-ata ahụhụ na mkpọrọ? Nwaanyị ihe ịgwaga mụ ihe mere eme." Nwoke ahụ wee sị ya, "O king, God is good and whatever he does is good." Na onye eze agara si na otu ihe dị ya na mkpọrọ, ọ gara iso ya gaa ịchụ nta. Ana ọnwụ na o soro ya gaa ịchụ nta, ọ mụ na-etaghị ihe ga-eme. Oto dịrị Jesu. Na o soro ya gaa ịchụ nta, o nweghị ihe ga-eme. Ndị ahụ nwunye ya agbalaga. Na ọ kara ịchụrụ ya, ọ kara isoro ya n'azụ, ọ gaghị ahapụ ya onye eze. Ọ kara ịchụrụ ya hụ isi ya. Ana ọ bụrụ na ha gara chọpụta na ozu ga-ezu, ya nwe na onwe ya zuru ezu, so na ọya ka a gara iju chụọ aja. Ya sị ya, "O king, God is good and whatever he does is good." Ụmụnne m na Kristi, ihe a wụ nchịkọta okwu m. God is good and whatever he does is good. No matter the challenges, no matter what you are going through. Ihe ọzọkwa ya bụrụ, achọrọ m ka o doo onye ọbụla n'ime anyị anya n'ụbọchị tata. Nke mbụ, na Chineke hụrụ gị n'anya n'ime mmụọ na n'eziokwu. Oge ụfọdụ anyị na-ekwu ya dị ka ọwụwa akụkọ a na-akọ, but it is true. God knows you and he knows your name. And he takes care of you personally. He is good. Chineke mara gị, and Chineke dị mma na ndụ onye ọbụla, ma ọ dị mma ma ọ dị njọ. Ọtụtụ oge anyị na-arịọ Chineke ka abụ nke ọzọ. If it is not forthcoming, sometimes we lose faith, we lose hope. Chineke ma taa ma echi ma nwanne echi. Onye makwana ma ihe na-agabiga taa, ọ mkpịsị aka na-atajipụ gị dịka onye eze. O nwere ike wụrụ ya ga-awụ savior gị tomorrow. Ụmụnne m na Kristi, na mmechite okwu m,
God is good, and whatever he does is good. Ka Chineke onye dị mma n'ezie dịrịkwa mma n'isi anyị niile n'ofu n'ofu na n'ezinụlọ anyị niile n'ebe a n'ofu n'ofu site na Kristi onye nwe anyị. Deus
ekpere nke ndị kwerenụ. Ụmụnne m na Kristi, ka anyị werenụ nchekwube ntụkwasị obi n'ebe Chineke anyị nọ, ka anyị gbakọtanụ buru mkpa anyị dị iche iche burute n'ihu ọdụ ya dị nsọ. Ihe anyị ga-aza bụ ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Zaanụ ya. Ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. maka ụka na ndị ndu ya, ka Chineke nye ya mmụọ miri emi iji jere mmadụ niile ozi. Anyị arọgidewe. Chimo etu ọ sọrọ gị dịrị m, etu ọ sọrọ gị dịrị m. Ihe agaghị eme m ito nna m, ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Maka ụwa, ka mmadụ na-echekwaba ahịhịa ndụ, eji azụ ụmụ anụmanụ na ezigbo mmiri ọṅụṅụ. Anyị arọgidewe. Etu ọ sọrọ ya dịrị m, etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m, ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Maka ndị niile na-eche na ha furu efu, ma ọ bụ naanị ha n'ụwa n'ihi ọnọdụ ha. Maka ndị mkpọrọ na ndị na-ata ahụhụ n'ihi na ha anọghị ya, ka Chineke gbatara ọsọ enyemaka. Anyị arọgidewe. Etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m, ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Maka iru igwe dị mma nke ga-amịta ọtụtụ mkpụrụ. Anyị arọgidewenụ. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Maka ọgbakọ nke igwe atụrụ Kristi na St.Eugene, ya na maka onye ndu anyị rụfara Jude umeobi, ka Chineke zute onye ọbụla dịka mkpa ya si dị mma. Gosikwa ụkọchukwu anyị. Anyị arọgidewenụ. Etu ọ sọrọ ya dịrị m, etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere. Ihe agaghị eme m ito nna m etu ọ sọrọ ya dịrị m. Maka ndị niile nwụrụ anwụ, ọ kasị ndị parish anyị, ka Chineke mere ha ebere, maka sikwa ndị ọnwụ ha metụrụ obi. Anyị arọgidewe. Chimo etu ọ sọrọ ya dịrị m. Chọba m etu ọ sọrọ ya dịrị m, etu ọ sọrọ ya dịrị m. Ihe agaghị eme m ito nna m, ihe agaghị eme m ito nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere.
ihere agaghị eme m ịchọ nna m etu ọ sọrọ ya dịrị m ihere agaghị eme m ịchọ nna m ebe ọ bụ n'uchi na-aza ekpere ihere agaghị eme m ịchọ nna m etu ọ sọrọ ya dịrị m. Ugbu a onye ọbụla n'ime anyị bụ na-atazi isi rịọ Chineke ka o sidere ya n'obi. Salam gobi o Chineke, salam gobi Chineke, salam gobi. Oge niile m nọ na mba o Chineke, atụkwasịla m n'obi. Chineke, atụkwasịla m n'obi. Oge niile m nọ n'ọrịa o Chineke, atụkwasịla m n'obi. Chineke, atụkwasịla m n'obi. Oge niile. Chineke na-apụrụ ime ihe niile, anyị tụkwasịrị obi na gị. Nchekwube anyị niile bụ sọ naanị n'ebe ị nọ. Anyị ewere okwukwe bịakwute gị n'ụbọchị taata. Anyị na-asị gị biko lekwe mkpa ndị a anyị burutere n'ihe ọta gị dị nsọ. Biko ma ndị anyị bụ n'obi ma ndị anyị kwubutere kwupụta, anyị na-arịọ ka ị mere anyị karịa ka anyị si rịọ gị site na Kristi onye nwe anyị. Hymn number 39.
Jesus kwuru okwu ebuli mmiri dajụọ. O wee n'aka ya oke ifufe wee dere ji. O kwuru okwu ebuli mmiri dajụọ ọnụ. Etu a ka ọ gwara m, nsogbu m niile ga-adajụọ. Jesus kwuru okwu ebuli mmiri dajụọ. Yes, sir. O were aka ya oke ifufe wee dere ji. Yes, sir. O kwuru okwu ebuli mmiri dajụọ Yes, ọnụ. sir. Etu a ka ọ gwara m, nsogbu m niile ga-ada. Jesus kwuru okwu ebuli mmiri dajụọ. O were aka ya oke ifufe wee dere ji. O kwuru okwu ebuli mmiri dajụọ ọnụ. Etu a ka ọ gwara m, nsogbu m niile ga-adajụ. Adịghị welode, adịghị mkpade. Yes, Lord. Ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. Adịghị welode, ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. Adịghị welode. Loaded. Here I got the Gozi Chuku. I didn't well loaded. Here I did not think Gozi Chuku. I didn't well loaded. Adịghị welode, adịghị welode. Ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. Adịghị welode, ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. I am so loaded. I didn't well loaded. I didn't well loaded. Here I got the Gozi Chuku. I didn't well loaded. Here I got the Gozi Chuku. I didn't well loaded. Ile anya n'azụ m, ile anya n'ihu m, ile anya n'ihu m, ị ga-ahụ ngọzi Chukwu. adịghị welode, adịghị welode. Ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. I am welode, ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. I am so loaded. Adị m weloded, ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. Adị m weloded, ile ma anyị ga-ahụ ngọzi Chukwu. Adị m weloded, Ile anya n'elu m, ị ga-ahụ ile ngọzi anya n'azụ m, ị ga-ahụ ile ngọzi dị n'ụlọ m, ị ga-ahụ ile ngọzi ndụ m niile, ị ga-ahụ n'isi ngọzi ụmụ m niile, ị ga-ahụ na ngọzi mgbada m niile, ị ga-ahụ ngọzi ihe Chukwu. niile. Ị ga-ahụ ngọzi Chukwu. Ị ga-ahụ ngọzi Chukwu. Ị ga-ahụ ngọzi Chukwu. I am so loaded. Praise the Lord. Hallelujah. Omemma bịa nara ekele imela. Omemma nara ekele. Omemma nara ekele imela. Omemma biko nara ekele. Manara ekele dị mma. Omemma Nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma biko nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma biko nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma biko nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma biko nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma biko nara ekele. You are the Lord, that is your name. You will never share your glory with anyone. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with anyone. You will never
share your glory with anybody. Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Oh, Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. Moya chukwu na gaza, moya chukwu na naza ekpere, meza onye obiọma, ihe ayọrọ ayọrọ naza. Moya chukwu na gaza, moya chukwu na gaza ekpere, meza onye obiọma, mmem yọrọ ya na gaza. Moya chukwu, moya chukwu, moya chukwu na naza ekpere, meza onye obiọma, ihe ayọrọ ayọrọ naza. Moya chukwu na gaza, moya chukwu na gaza gebere, Mezaya no bioma. Moya chukwu na gaza, moya chukwu, moya chukwu na gaza gebere, Mezaya onye obiọma, ihe ayọrọ ya na-eme. Moya chukwu na gaza, moya chukwu na gaza ekpere, moya chukwu na gaza. Hallelujah, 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 Hallelujah. Tọrọ oya dawo aja oke mmụọ. ihe na-emebi ihe mmụọ, onye anyị na-atụrụ aja bụ oke mmụọ. Ihe na-eme niile bụ onye na-atụrụ aja oke mmụọ. Kwesịrị ka nye ya ekele ọma, kwesịrị, o kwesịrị, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị, o kwesịrị ka nye ya ekele ọma. O kwesịrị Chineke, o kwesịrị, o kwesịrị ka nye ya ekele ọma. Nenu ya, Ekele ọma, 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 ekele ọma, ekele ọma. Ụmụ Chineke, egwu ọ dị ya? Onye jisi ike, praise the Lord. gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru kebe. Gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru kebe. Gbadata ribe ekele, omemma gbadata nara ekele, izuru keme. Gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru kebe. Gbadata
nara ekele omemma gbadata nara ekele izuru keme gbadata nara ekele omemma gbadata nara ekele izuru keme gbadata nara ekele omemma gbada izuru onyama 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 hey Jesus onyama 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 hey Jesus Chineke bụ onyama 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 Chineke bụ onyama onyama Jehova bụ onyama onyama Jehova bụ onyama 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 Jesus onyama onyama Eze Jesus Jehova bụ onyama onyama Jehova bụ onyama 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 bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs anyị na-ekele gị o bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs papa nara ekele bụ anyị na-ekele gị bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs ana m ekele gị ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele dịrị gị o ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị o soro m bịalere ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị o bịa ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele dịrị gị o bịa ihe ọma Chineke nna mere m eze Jizọs mmara dịrị gị o bịalere ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị o bịalere ihe ọma Chineke nna mere m eze Jizọs mama dịrị gị o bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele dịrị gị o bịa lee ihe ọma Chineke nna mere m eze Jizọs mmama dịrị gị o emekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mma onye na-eme mmemekwala ya ọzọ ma na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mma onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmanụkwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mmemekwala ya ọzọ onye na-eme mma Chigaji chigabo Chigaji chigabo Chigaji chigabo Mangbaba ya Chigaji chigabo Mgbaba mesoma ya Chigaji chigabo Chigaji chigabo Mgbaba mesoma ya Chigaji chigabo Na guru Chineke egwu na guru Chineke egwu Mgbaba mesoma ya Ọ dịghị izi ịdị ndụ n'ụbọchị taata ọ nwere ndị bitere na nwere ha nwụrụ anwụ ma ịdị ndụ na-ekele Chineke na-agbara Jesu egwu na-agbara Jesu egwu Chigaji chigabo Chigaji chigabo Mgbaba mesoma ya Chigaji chigabo Chigaji chigabo Mgbaba mesoma ya Chigaji chigabo Chigaji chigabo Mgbaba mesoma ya Chigaji chigabo Chigaji chigabo na-akwa aka ka mara mma ka m ga-akụrụ Chineke m aka mara mma aka mara mma ka m ga-akụrụ onye na-eme mma o aka mara mma
mma. aka mara Kụwara mma ya aka mara mma. aka mara mma Egwu mara mma ka m ga-agbara Chineke m. egwu mara mma Egwu mara mma ka anyị ga-agbara onye kere ụwa. egwu mara Gbara ya egwu mara mma. egwu mara Gbara ya egwu mara mma. egwu mara mma Aka mara mma ka anyị ga-akụrụ Chineke m. aka mara mma Aka mara mma ka anyị ga-akụrụ onye na-eme mma. aka Kụwara ya aka mara mma. aka Kụwara ya aka mara mma. Kụwara ya aka mara mma. Kụwara ya aka mara mma. Onye elu ụwa ọ dị mma dị njọ. Kama gbaba n'ime Chineke ka akọpa. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ? Kedu ihe m ga-eme? Chineke ọdọgwụ n'agha isi Ọ bụ onye ga-akọtasị mmeso ọma Chineke na-aga bụ ọma ka njere bịa o n'eloko Chineke. Ọ bụ otito ka m jere bịa eze Chukwu soro m na-eto ya na-eto ya na ọ dị mma. Soro m tobe ya na ọ dị mma. Ndị nke Chineke bịa ya nụ. aga m akọ n'ụnụ ihe Chukwu mere m Ebe nna ịhụrụ m n'anya Chineke karịsịa mgbe niile mkpọkụrụ gị ị na-aza m anya n'azụ n'ime mkpa m ka m bekụrụ gị ọkwa ịzara m Chineke onye dịka gị ezigwe abụ otito ka m ga-eji wee kelee gị abụ otito ka m ga-eji jaa gị mma Chineke dị mma ebube gị dị okpo ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya arụ ike o nyere m ahụ ike o nyere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ya mere iji na ụmụnne na-abịa ụmụnne na-abịa St. Eugene adị mma your kids are coming your kids are coming adị mma ndị nke Chineke bi ya nụ aga m akọ n'ụnụ ihe Chukwu mere m ọbụrụ na ihe Chukwu na-emere unu ọbụrụ na afọ ụmụ unu soro m ụmụ ụzọ ị na-azụ m eleghị anya n'azụ ime mkpa m ka mgbe kụrụ gị ọkwa ịzara m Chineke onye dịka gị ezigwe abụ otito abụ otito ka m ga-eji daa gị mma o Chineke ịdị mma ị na-ele anya ị mara ma nwa ganyere na line a ị na-ele anya ị mara ma nwa ganyere na line a ebi ọ gọziela m Chineke si n'ọgọziela m ebi ebi ọ gọziela m Chineke si n'ọgọziela m ebi ebi ọ gọziela m si na ọ gọziela m ebi ebi ezi Chimle ọ gọziri m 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 ezi Chukwuma m ọ gọziri m ezi Chukwuma m ọ gọziri m ezi Chimle ọ gọziri m ezi Chimle ọ gọziri m kelere m Chimo nwanne m kelere m Chimo na Chimemena kelere m Chimo nwanne m kelere m kelee Chineke kelere m Chimo nwanne m kelere m Chimo na Chimemena kelere m Chimo nwanne m kelere m Chimo nwanne m kelere m Chimo na Chimemena
chimo nwanne m kelere m chimo na chimemela kelere m chimo nwanne m kelere m chimo na chimemela kelere m chimo nwokorobịa kelere m chimo na chimemela kelere m chimo nwanne m kelere m chimo. hallelujah amen amen hallelujah amen amen amen. ọba na ụmụnna m ka jamụrụ nna chụgburu ihe ga-asọ Chineke nna ji ike niile nara nọ. Chineke anyị idoola so otu aja zuru oke asọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke ndị ezinụlọ gị ji obi ọcha na-ebutere gị. Gọzie ya dịka isi gọzie aja Ebel. Dokwa ya nsọ, mee ka onyinye onye ọbụla n'ime anyị na-ebute maka otuto nke ebube eze gị wetara mmadụ niile nzọpụta. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị nụdị nwenụ na Chineke anyị ekene. Ọ kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-ekwe.
na ịdị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara. Were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edorunye maka unu. Otu agwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka abụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya gị. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Gomez na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube nke okpukpe were gawa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi, na ndị nsọ gị niile gị jiri dị ya nsọ, ndị mere ihe bụ uche gị, were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esi ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuwe Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị, o Sebụrụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, biko dị nwenụ, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke Sebụrụwa dịrị ụnụ mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo.
ụmụnne m na Kristi, leenụ n'ime anyị Jesu Kristi onye hụrụ anyị n'anya n'ụzọ pụrụ iche. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a gụrụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
sacrament most holy. All praise and all thanksgiving be every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment time. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were ebere nọnyere anyị bụ ndị nke gị. Ị werela ihe omimi nke eluigwe zụọ anyị. Biko, nye anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ochie ụzọ nke anyị ga wee bibezie ndụ ọhụrụ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma tupu anyị aga n'iru ka anyị kụpụgodo ndị Young Adult Youth Choir aka. Ha ji nwayọọ na-atụpenye anyị azụ bụ ihe ha mere. Ha ji wee buru kọpụ wee nata na ikusa competition. Ọ bịa ka ha ji nwayọọ wee na-ereliziri anyị ya one at a time. Anyị ka na-atụ anya n'oge na-abịa n'iru na ha ga-eji nwayọọ wee nyecha anyị release ha niile ihe ha kwere na Chicago ka anyị kụpụkwa na ha aka ọzọ. Anyị na-elotekwa, anyị na-amụ ọkwa maka confirmation nke a na-edekọ afa ndị niile na-abanye high school, ndị niile nọ high school. Ha akwụbeghị aka n'isi. If you have not been confirmed, please get yourself registered. Nne na nna anyị na-ayọ ndị nwere ụmụaka dị etu a ka ha erejista ha ma ọ na ha anatago oriri. Ka erejista ha maka confirmation ka a ga-ebido n'ọnwa Septemba. Ihe unu dịrị ime bụ ịbịa welu fọm maka ya. Ọ bụrụ ụmụaka abụọ ka ị nwere fọm abụọ, ọ bụrụ ịtọ fọm atọ. Ị gazie through the form, mezuo ihe kwuru na ya, wetakwa ya ka e wee mara naira. A na-edekọ afa kịta agbasa ndị dị etu a. Unu fụma ọfụfada ọfụkwanụ fụmụnwa ma ọfada maka the forms. Unu complete kwa unu wetakwa ya. Unu nwere ike inye m ya nye fada ọ drọpụọ ya na parish. Anyị na-elotakwa ọnwa Ọgọst bụ ọnwa anyị ji enye Chineke ekene na parish anyị, Thanksgiving. And Thanksgiving oge onyinye nke this year kwa anyị ka kwekọtalụ. This year ya bụ monetized Thanksgiving, monetized bazaar. Ọ bụ ka anyị ga-esi were mie wee na-elotekwara otu ọbụla dị iche iche, ezinụlọ ọbụla, steeti ọbụla, obodo ọbụla, ma ndị ukwu ọjị, ma ndị oyoyo, ma ndị ukwu ụdala, ukwu nke ọbụla, anyị niile Young Adult Youth etu o si na-edi onye. Ọ bụ oge anwa ka ewepụtara n'ọnwa Ọgọst niile ka anyị bịa ka anyị kene Chineke maka mmụọ na-aja anyị n'arọ nke 2024. Ma nke esi wee kọwa ya n'ọnwa Ọgọst anụ ụka niile dị na ya ka anyị ga-emie. Ụka ikpeazụ n'ọnwa Ọgọst emechie. Ya bụ ndị zones echebene na-asị na aka ya enye unu time. Ndị ọbụla ọnwa Ọgọst ka ewepụtara ya. Zone ọbụla, obodo ọbụla, otu ọbụla, ndị abụla ndị ọnwa Ọgọst ụka niile dị na ya ka anyị ga-eme ya ebe a. Then ụka izizi n'ọnwa Ọktoba akpọ result. N'ọnwa Septemba 7, 10 a.m. a ga-eme mmemme mother many peoples a na-celebrate na Cathedral anyị by Archbishop Gomez. Oge anwa a na-ekpe rosary. Community ọbụla dịka anyị nwasi wee dị
na-ekpekwa ya n'asụsụ nke anyị, ya bụ ka anyị kwadobe, ka anyị lote, ka anyị debanye ya na kalenda, ka anyị niile jee, ka anyị nọkọ ọnụ wee zata afọ anyị ọfụma. Ọ bụ Septemba 7, 10 a.m. ka ọ ga-ebido. Ana m elotelu anyị niile, anyị amaghị ọkụ ya makwa ya, ka anyị niile ka ọ baa anyị ntị. Oge ọbụla parish anyị na-eme ihe, onweghị onye ọbụla ga-etinye ihe ọbụla gbasalụ ihe ọbụla a ga-eme n'ezi. Anyị nwere Mother's Day, anyị nwere Father's Day, anyị nwere Youth Day nke anyị na-eme tata, anyị nwere Tansi Day. Onwekwa ụbọchị ọzọ parish wepụtara ha ya eme ihe. Ị na-eme Thanksgiving, ị ya abịa ụka, mana ime ihe ọbụla n'ezi, no. Ọ bụ policy parish anyị ka ọ baa anyị ntị. Asịrọ gị abịa n'ụka, asịrọ gị emene Thanksgiving. Imesi onwe ihe ị chọrọ ime, imebi ya na be gị outside this place. Ọma bụ ụbọchị anwa. Ụbọchị anwa imebi ya na be gị, mebi ya outside this place. Mana ụbọchị anwa anyị wepụtalụ, ụbọchị a parish wepụta ihe ọbụla ha na-eme ebe a. O nwere onye ọbụla, o nwere ihe ọbụla parish na-ayọ onye ọbụla nwere ike ime ihe ebe a na-agbasa ụka. Wee na-elotekwara ndị otu niile, ndị na-achọ ebe ha ya anọ, ndị oyoyo, ụmụ oyoyo, ukwu ụdara, ukwu ọjị, whatever. Ụnụ anyị maara ebe họọlụ dị, akụkụ họọlụ niile anwa arapụọlụ ya ndị ọbụla na-eme Thanksgiving. Ụbọchị eye ọ bụrụ na ha ya eke ihe, ebe ahụ ka ha ya anọ na-eke ihe. So otu ọbụla, onweghị otu ọbụla ya anọ n'iru họọlụ anwa niile. Ọkwụna ghọtara ihe anyị na-ekwu n'iru họọlụ a. Ọ bụrụ na ị na-eme ndị otu ọbụla, onwe ndị si na ha bụ ukwu ụdara, n'ọbụ ebe ahụ ka ha ya anọ, parish na-asị gị no. Ebe ọbụla ya ebe anụnwa ị nwere ike na ya, mana ọ bụrụ ebe anwa, arapụrụ ebe anwa for ndị gịnị. Onwe ndị na-eme Thanksgiving si na ha na-eke nri and so on. Ọ ebe anwa ka arapụrụ ha ka o wee anyị anya. Tata bụ Youth Day, wee na-akpọnitezi onye isi, ndị isi nne na ndị isi nna ka ha bịa kọwara anyị ihe anyị eme na etu esi eme. God is good all the time. All right, today bụ Youth Day. Ndị youth nye m olu. Thank you. Biko ndị nne na ndị nna and the entire St. Eugene Catholic community of Los Angeles, biko ka anyị kwụọrọ na ndị youth aka sị ha congratulations. And our young adults, na-ekene onye isi ha bụ Zikora, na-ekenekwana ọchịkọra ha bụ Dr. Kalista Ezokoye, na ife unu na-eme dị anyị niile mma, jisiri ike na-aga n'iru. Dị ka anyị na-eme oge ọbụla, ka anyị ghọta that na today adịghị different. The only thing that the preparation this year is more special. So na onye ọbụla ga-eriju afọ, onye ọbụla ga-aṅụjukwa n'afọ. Biko sitting with the same thing. Ndị nne ma ebe ha na-anọ, ndị nna ma ebe ha na-anọ, ndị youth ma ebe ha na-anọ, ndị ụkọchukwu makwa na ebe ha na-anọ. So nke a ama awụ nsogbu. Ife anyị na-ayọ onye ọbụla bụ biko nọdụ ebe ị nọ na ndị ga-eru gị aka. Okay? All right.
For God and for youth. For God and for youth. For God and for youth. I love that. On behalf of on behalf of everybody. We're so proud of all of you. And by this time next year, some of you lugoli bundena that join in denna. Some of you lugoli join in dinne gabundinne. I went that anywhere they mention success in America and the worldwide, the youth from this St. Eugene Igbo Catholic community are follow Kaganano in Jesus' name. Epelanyi Ibuna Ono Gemekari Anyi and then to a God in Alpha Jesus. For God and for youth. Just one last thing, because our youth, we already purchased your gift. Unfortunately, 2 days ago there was a glitch, so the flight could not take off and arrive. But we promise you that next week you will have it. And the youth, I can thank you. Oh, because I need it, you look at a good time. Itana mapo ema ofiabulu na fande Holy Spirit charismatic. Praise the Lord. Praise the Lord. Umuchuku. Amen. Because anyị na-ekene Chukwu n'isi anyị niile sị ka anyị chetakwala onwe anyị na our annual revival ga-abụ n'ọnwa ọ ga-ebido na July 31st wee kwụsị na August 2nd. Ọ ga-abụ 3 days power-packed revival, and the theme of this year's revival is renewed by the fountain of God's mercy. Ọkwa ebele Chukwu abụna mụ na gị. Ọ bụrụ na ị chọrọ ebele Chukwu a nwa Chukwu, you have to be here with us. Ọ ga na-ebido 6 every day. Then the second day and the third day, Father ga-anọ ebe a from 11 to 3 for consultation. Onwe ka o siri dere gị, onwe ihe ị na-achọ ma ihe na-achọ gị ịghọtasị ha n'ụzọ n'igwe anyị na-agba ịbịanụ gị na Fada Aba akọwakwala gị etu ị ga-esi na-eme ya, tụkwasakwa ya ekpere. So bikonu anyị na-ayọ ka unu bịa ka anyị gwuo mmiri na this ocean of God's mercy, because nọ ebere Chineke ebe olileanya anyị dị. Anyị na-ayọzi n'isi ụmụ anyị mere ihe anyị na-celebrate taa ka Chineke nye divine direction so that they will fulfill their destinies in Jesus' name. Kita anyị na-ayọzi ndị niile Chineke tubere ugo mmụta na-arọ nke a n'etiti anyị. If you graduated this year, or high school, middle school, elementary, university, doctoral program, in any, please may you stand to be recognized. All the graduates in our community this year, ka anyị kwụla ọtọ. Ịta ụkọchukwu na-apụta ya esetizie aka soro ụkọchukwu were nye ha ngọzi. Ezi Chukwu pụrụ ihe niile,
nna dị ịtụnanya. Ezinụlọ gị na-abawanye n'ọnụ ọgụgụ, na-abawanyekwa na amara dị iche iche, na mbuli elu dị iche iche, na ngọzi dị iche iche. Ihe ndị a bụ obiọma gị n'ebe anyị bụ mmadụ dị, afọ ọma gị. Anyị na-ekele gị maka ihe ọma niile ndị a ị na-emere anyị n'isi anyị n'otu n'otu na n'ụmụ anyị na ezinụlọ anyị. Na-ayọ ngọzi pụrụ iche nke ndụ na isi ike na nchekwa na ọganihu na amara n'isi ha, ka ọ dịgide site na dịka nzukọ siri ọgụ tata n'isi ha, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Daalụ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. You are welcome to worship with us. Anytime you are here, please come back to worship with us. Daalụnụ. And thank you very much. Anyị ji ohere a wee na-ekene ndị ụkọchukwu kala anyị ụka tata. Nke izizi bụ ụkọchukwu Obinna Achilihu. Obinna Achilihu. Aba Diocese. Nyawa bụ Aba Diocese ka o si. Anyị wee na-akụziri fara nke ụkọchukwu du anyị na maasị nke tata bụ Kingsley Okereke. Kingsley na onwe ya bụ si Ọlụ, mana o chiri fada with ndị religious group bụ Shunstart, ndị nke nọ na West. Ebe ahụ ka o chiri fada 2002. Am I right? 2002 or plus or minus. Mgbe unu fuze unu na ya akpaba nyanwa si Ọlụ, ọ na-akụzibu na seminarị. Amara m ọka na-akụzi ebe anwa. Fada anyị na-ekene gị na-asị gị daalụ. Agbasazie onwe ndị butere oche from oche edozi n'ilo, biko ịpụba iburukwu ya were pụba n'ilo, tinyekwa ya ebe isi were butie. Daalụnụ. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Achọrọ m iji ohere a kelee parish priest bụ Fada Jude Obi na ohere ọma ka o nyere m iji chụọ aja misa n'etiti unu n'ụbọchị tata. Obi aṅụrị kpara m rinne maka na ọ dị m ka nọ m n'ofu village na Nigeria na East. It's really wonderful here. Ụmụaka na-agụ ihe ọgụgụ. Everything Igbo, very perfect Igbo. Ana m asị ka Chukwu gọziere m unu n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị labanụ n'udo na ịhụnanya Kristi n'isi agwụsịgo. Onye nwasị n'eluigwe bịakwute anyị n'ụwa. Amen. Ụmụ okorobịa, amen, amen. Agbọghọbịa, amen. Ndị mkpọrọbịa ụwa, amen, amen. Ọ bụ nna nke dị n'igwe na-asị unu bịa ụmụ Chineke. Atọ n'ime otu terene. Atọ n'ime otu terene. Onye ọbụla kpebe ekpere atọ n'ime otu terene. Onye ọbụla mebe ọpịpịa atọ n'ime otu terene. Kpebe ekpere mebe ọpịpịa atọ n'ime otu terene. Dị ngọzi. Ndị otu nye m ọnụ, nye m ọnụ.
nye m ọnụ ụmụ okorobịa nye m ọnụ ụmụ agbọghọbịa nye m ọnụ nye m ọnụ otu a ka ndị mmụọ ozi na-asị ọnụ nye m otu a ka ndị mmụọ ozi na-asị ọnụ nye m ọnụ Zacchaeus bụ onye mkpọmkpọ kọpọ ọ dịgo n'osisi kọpọ onye nzọpụta mgbe Jizọs bịara n'ebe ahụ ole anya n'enose Zacchaeus rịdata aga m abịa n'ụlọ gị taa